Ọlụ mmiri abụrụ ya bụ ejecha ọgwụ dị n'ọlụ mmụọ. Ọ bụrụ eziokwu, mmụọ be nna gị nwere ike ịghasa ndụ gị ife ọsọkwa gị rụọ ọrụ mmiri. Etu a ka ọ dịkwazi mmụọ ikwu nne gị. Mmụọ ikwu nne gị nwere ike ịghasa ndụ gị ma ọ bụrụ na ị kpachapụ anya che na ọrụ mmiri bụ ejecha ọgwụ dị n'ọrụ mmụọ. Emedoghị ife gbasara ife onye ụwa gị. Ife dị n'onye ụwa gị nwere ike ịghasa ndụ gị. Ọsọ ga enya bụgodo na-elụchago ọrụ mmiri. Onye ụwa abụrụ sọsọ mgbe igbuola ọkụkọ ma ọ bụ ewu. Enwere ọtụtụ ife dị n'onye ụwa kwesịrị ka ị kpachapụla anya. Nwere ike ịghasa ndụ gị. Ọsọ ga enya bụ na ịlụgo ọrụ mmiri ugboro 3 na 4, ha ga-aghasa ndụ gị ma ọ bụrụ na ị na-enyeruho ha anya. Ife gbasakwala ọgwụ agwọrọ agwọ nwekwa ike ịghasa ndụ gị, mana ụfọdụ mgbe ka ọ ga-abịa ịlụcha ọrụ mmiri chezie na ọgwụ ahụ agwọrọ n'isi gị na-aghasasịrị gị ife na ịkwesịghọzi ịna-eru ori anya. Nwanne m, neruo ndụ gị anya, neruo ndụ gị anya, jụọ ese maka ndụ gị ọfụma. Abịa na-ekwu gị jụọ ese maka ndụ gị ọfụma, ọ bụrụkwanụ mgbe ọbụla ka ị ga-eje n'afọ, ọ bụrụ mgbe ọbụla ka ị ga-eje ebe a ga-eburu gị amụma. Kabake na ahụ na rụọ ụlọ be nna gị, enwere akụkọ dị iche iche ị ga-anụ n'ọnụ ndị okenye banyelu ntọala be nna gị nwere ike inye elu gị aka n'ọdụ n'ihu. Ife gbasalụ gị jụọ ese abụrụ sọ mgbe ijere n'afa maọbụ mgbe ijere ebe a na-eburu gị amụma. Ọ bụrụ na ị nwere onyinye amala ịzọ ndụ, kaba ahụ ka itinye anya maọbụ tinye uchu n'ife gbasalụ ya bụ onyinye amala ịzọ ndụ, maka ụdị ife a nwere ike ịghasasịlụ gị ọnọdụ ma ọ bụrụ na ị kpachapụghị onwe gị anya. Ọzọ dịka nwanne ya, echezina ka achịcha si n'elu daalụ gị, echezina na ife niile a bụ ife eji magomago eme. Ọ bụrụ na ị kpachapụ ha anya, ị ga-esite n'ife gbasalụ isi n'ebe Okeke maọbụ ebe Okafọ maọbụ ebe Okonkwo, ebe ị na-agbagharị ịzọnye ụkwụ ebe a ịzọnye ụkwụ ebe a, ị ga-esi n'ife dị etu a wee tinye onwe gị na nsogbu dị iche iche ma ọ bụrụ na ị kpachapụ ha anya. Neruo onwe gị anya mgbe ọbụla a sị gị jụọ ese. Ọ bụrụ oge niile ijere n'afa bụ na ịjụ gị ese, kaba ahụ chọba ndị okenye maara ife. Mgbe ọbụla a sị gị chọọ ndị okenye maara ife, isi na ndị okenye niile nọ n'obodo unu niile na-aghọ aghụghọ. Ọ bụrụ na ndị okenye niile nọ n'obodo gị na-aghọ aghụghọ, ị ga-enwerịrị otu onye ma maka ezinụlọ gị ọfụma. Chọba onye ahụ, jụọ onye ajụjụ gbasalụ nna nna gị ha, jụọ onye ajụjụ gbasalụ nne nne gị ha, jụọ onye ajụjụ gbasalụ ụdị ndụ ndị be unu biri n'oge gara aga. Ị nwere ike isi na anya bụ akụkọ akọọlụ gị wee mụta otu ife maọbụ ụzọ ife na-abụọ ga-enyelu gị aka itinye anya maọbụ ime ife gbasara ife ahụ na-enye gị nsogbu na ndụ. Ọzọ dịka nwanne ya, echezina na ọrụ mmụọ a bụ ife eji magomago etinye aka. Ọ bụrụ eziokwu nwanne m, ọ bụrụ ha kwa na ịma na obi gị dị ọcha na imeche gị ihe niile agwa gị mịa, kaba ahụ ka ị nụrụ akọ na uche, marụ na ọrụ mmiri abụrụ ya bụ ejecha ọgwụ. Maka ọtụtụ mgbe ka ọ ga-abụ onwe ha kwa ife mebere n'ime ndụ gị, ị majewega na mmiri, ị na-amaje na mmiri, eke ị nọ na mmiri, orie ị nọ na mmiri, afọ ị nọ na mmiri, nkwọ ị nọ na mmiri. Asịkwa m na ije mmiri adịrọ mma, mana malụ na ife niile nwere oge, malụ na ife niile nwere ebe ọ ga-ejedebe. Ọ bụrụ na nke a ezuona, ọrụ mmiri abụrụ ya bụ isi ọrụ mmụọ. Maka na ọtụtụ ụmụnne anyị ka ọ ga-abụ ife eme ife ọbụla ana na-emefa fasị gị nọ ije mmiri. Enwere ọtụtụ ife dị iche iche na-eme gị na ndụ ndụ gị bụ ife gbasalụ ntọala be nna gị. Kaba ahụ ka ị lụọ kpetụ aka n'ife gbasalụ ntọala be nna gị. Ọ bụrụkwa sọ ntọala be nna gị, kedu maka ntọala ikwu nne gị? Maka na ọtụtụ n'ime anyị bịazelu gbado ụkwụ gbado anya tinye uchu sọsọ na be nna ha. Ị marakwa na ife si na be nna gị nne gị, ntọala atọrọ na be nne gị nwere ike itinye aka na ndụ gị, ọkachasị ọ bụrụ na ọ na be nne gị ka isi wee bịa ụwa. Otu a ka o si wee dịkwa n'ebe esi wee nụta mama mụtalụ papa gị. Kaba ahụ ka itinye uchu n'ụdị ife ndị dụgasị etu a, ọkachasị ọ bụrụ na ebe ahụ esi nụta nne mụtalụ nna gị ka isi bịa ụwa. Ife dị ebe ahụ nwere ike iso wee mee gịnị, na-adọchigha gị azụ, na-etinyelu gị okwu na ụka, na-egwuru gị onunu, na-etinyelu gị aka na oghere n'ime ndụ gị, na-etinyelu gị ndị uchichi n'ime ndụ gị. Kaba ahụ ka itinye uchu n'ife gbasalụ ebe nna gị mụrụ nwa dị ana, ya bụ umere nne papa gị ha. Tinye uchu n'ife ndị a, ị ga-afụ ife bara uru na ife dị iche na ndị ọzọ ị na-ejebu. Ọ bụrụ na ị mụtara ofu ife ma ọ bụ ụzọ ife na-abụ, nyere m aka tụsa ozi apịnye aka n'akara ịfụnanya, zonyere m okwu na ngalaba nke kacha nke, zonye okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu anyị ikwu ka onye ọzọ ga-afụ, ọ balụ ya uru. Ada ndị gboo bụ afa m, ka emesịa.